n'afọ nna na nwa na mọsụ. Nwachukwu, ihe dị ebe a bụ na ịkwa iko, ihe dị ebe a bụ na Chukwu na-agbaghara onye ọbụla na njọ ọbụla o mere, mana ọ gị nwe determination n'ime onwe gị na ihe emezo dịka ihe dị ahụ ọzọ. So my brother, ihe nna agba gị bụ nwee mkpebi n'ime onwe gị na ihe emezo dịka ihe dị ahụ ọzọ, akwazina iko maka na akwamiko bụ njọ. I bless you. Jee kwee Psalm 91. Father, Njoma, I have a review. Father, I am Jarabana. Baribia. I am Jarabana. It got a good man. It got a good man. Even Paris Priest in Kenya Brown before. Father Christopher. Nke a nwụrụ bifo ịbịa na Parisha. A tinyere n'ọgwụ na mana Father Christopher. nwa mgbe Jesus Christ. enyuru a katikizim bụ okwu kịta. Enyuru a ọkwa nwa mee ya. Fada mmadụ nwere ike ịyọ mgbaghara maka nke ụka maka na ụtọ nọ na eji m nsị na akpa ebe a kịta. Ọ na-eme m gbuo aka nji na akpa ebe a sef na-achọ onye ọya bụ ebi maka mama onye m na-egbu echi. Father Christopher. Father Christian. Ọ mụnwa. Catechist Onyebuchi. Mụ mere ya. Nke mere ihe na-ayọ kịta. Chineke ka Jesus Christ. Chineke ka Nwachukwu nke bụ eziokwu bụ na mgbaghara adịghị na nke a. Security. So ị bịara igbu m ọkwa? Maazị Bọn, ị bịara igbu m. N'ime ụlọ ọjọọ nke Chineke ka ị bịara igbu m. Mba. Iko ga-ejugo tata. Ị na-agba ọsọ. Security o. Security, come. Ị na-agba ọsọ. Confession. Holy Mary.